Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na obejiri Nzeka ahụ na-aghọ nkọ karịa agụba. Ozugbo ike bụ ọnwụ ọnwụ Ọnwụka na Ọgụagbaka hụrụ ihe Ọnwụha chọrọ ime Ọnwụajụese, ha soro Ọnwụajụese rie mbọmbọ ọsọ n'ihi na mberede nyịrị dike. Onye ọbụla n'ime ha tinye isi ebe masịrị ya maka ha maara na ihe Ọnwụha na-achọ bụ onye ọ ga-egbu tupu isi ya eruo ala. Ka Nzeka hụrụ na Ọnwụha ewegharala mma ọ hapụrụ n'oche ya mesuo ndị ya na ya so, o si ebe ahụ ya na Ọzọ Uruagwụ nọ warie n'ike ka ọ wara ọsọ. Ọzọ Uruagwụ jide ya sị ya nọdụ ala, ya agbala ọsọ ọbụla, ka o lewegodi nwoke ahụ bụ Ọnwụha anya mara ihe bụ uche ya. Ọzọ Uruagwụ kwuru na ọ gaghị esi ha na ọ gaghị esi be ya tụpụ ọkpa sị na ya na-agba ọsọ n'ihi na o nweghị mgbe ya bụ Ọzọ Uruagwụ Akajiọfọ, eze ndị Dagburu ga-ahapụrụ mmadụ be ya gbawa ọsọ. Ọ bụrụgodu na ya gbawa ọsọ, ya a ga-agbaga be onye? Na Chukwu agaghị ekwe ka ihe ọjọọ mee mee. Ọzọ Uruagwụ tụtụụrụ ọfọ ya jide n'aka ozugbo ọ hụrụ na Ọnwụha na-esi mmụọ mmụọ. Mgbe Ọzọ Uruagwụ ji mara na Ọnwụha nwee imi ọ kpọọ ụtaba bụ oge Ọnwụajụese na ndị otu ya gbafuchara. Ọnwụha kworo ka agụ e merụrụ ahụ sokwute ya na Nzeka ebe ahụ ha nọ ozugbo ka o were mma ahụ sụọ ha tupu aka akpara ya n'ihi na isi niile bụ otu. Ọ dịghị nke ọ dịghị nke ka ibe ya. Ozugbo Ọnwụha welitere obojiri ahụ ka o bee ha isi n'otu n'otu tụpụ, Nzeka si n'oche ahụ si n'oche ebe ahụ ọ nọ tipụ ọsọ tibaga n'ime ụlọ Ọzọ Uruagwụ ga zoo. Ọzọ Uruagwụ nọdụ ebe ọ nọ were ọfọ ya tụdo Ọnwụha n'ihu, gbọọ ya ụja sị ya, "Taa nwa m, egwu ọ na-atụkwa gị? Nwa m, pụọ m n'ihu, sọọ m anya sọọ ihe so m n'azụ anya. Were mma ahụ laghachi azụ." Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Ndeewo, ka o mesịa.